So. Hey, ọbịa m na-arụ, listen. Oje na mma, oje na mmadụ abịa. Hey! Oje na mma, oje na Abụọ. mmadụ Mmụọ abịa. na-apụ apụ. Mmụọ na-apụ apụ. Hey! Je na mma, je na mmadụ abịago. For God and for you. Yes. Where are my youth? Come on. Jesus. Hey. Mmụọ na-apụ apụ. Hey, hey. Obi nye ike niile awụsala na a na-amụ ya aka. Come on. Anaghị amụ ya aka. Ike ka ike. Oje na mma. Yes. Na so. Onye na-achọ nwa kụrụ nwa ji ma goke ma batago. Na so. Onye na-achọ visa, receive your own visa. Yes. Oje na mma batago n'ọgbọ. Yes, sir. Ọbatigo adị ma. Listen. Ọbata obi oko. Hey! Ọbata obi Ọbịa m na-arụ. ọbata obi nwanyị. Ya ga-anụ ọkwa nwa. Ọ batara ihe a dị mma. Oge na-eme mma. Amara Chukwu ebube, ihe ebube. Ọbata. Ọbata obi ọkụ. Eze abatago. Ọbata obi nwanyị ga-anụ ọkwa nwa. Hey! Ọ batara ihe a dị mma. Oge na-eme mma. Amara Chukwu Ebube, ihe ebube mee. Akpa anaghị eku nwa, kulu nwa. Amen. Akpa si na akpa nwa, akpa nwa, akpa nwa anaghị eku nwa. Hey! Kulu nwa n'oge a. In the name of this place, in the name of this thanksgiving, conceive in the name of Jesus. Amen. Amara m ihe dọkịta dị n'akwụkwọ. That doctor report does not matter. That menses you are seeing does not matter. You are still seeing blood, but there is a baby inside. You are still seeing blood, but there is a baby inside. They told you there is fibroid. I am seeing fibroid. I Amen. am seeing fibroid. In Amen. the place of fibroid, receive fibroid. In Amen. the name of Jesus. Amen. In the place of heaven, everything is possible. That's why. That's Hey. why I declare to you, carry your baby. Carry your Amen. Samuel. Amen. Carry your baby. Carry your Amen. Samuel. Carry your baby. Carry your Samuel. Amen. Jesus. Hey. Ọba tó bí ogun, ọba tó bu agha, ọba tó bẹ nwanyị aka n'akwa nwa, ọbata ihe a dị mma, oke Chineke mma, ama onye Chukwu ebube, ihe ebube, eze amatago, ọba tó bí ogun, eze amatago, ọbata be nwanyị aka n'akwa nwa, ọbata ihe a dị mma, oke Chineke mma, amara Chukwu ebube, ihe ebube. Listen now. Hey, kelere Chimo, nwanne m, kelere Chimo na Chimemela o. Ifugo kelere Chimo. Aye. Nwanne kelere Chimo na Chimemela. Kelere Chimo, nwanne m nwanyị, kelere Chimo na Yes, sir. Chukwu alụka. Kelere Chimo. Aye. Nwanne kelere Chimo na Chimemela. Kelere Chimo, nwanne m, kelere Chimo kọte manatago. Kelere Chimo. Ee. Kelere Chimo na Chimemela. Kelere Chimo, kelere Chimo na Chimemela o. Kelere Chimo. Aya. Nwanne kelere Chimo na Chimemela. Ndị mosi bi n'igwe Anasị haleluya o, anasị haleluya, Jehova emeriwo, o merikwa. Ndị mosi bi n'igwe anasị haleluya o, anasị haleluya. Come on. Mesaya emeriwo. Anyị na-aja gị mma o, n'ihi na ị mara mma, ịhụnanya gị na obiọma gị juru mmanya. Hey! Iwe gị gbanwe n'ọdịghị onye dị ka gị. Ịbụ Alfa na Omega, anyị niile na-aja gị mma. Listen now. Jigide onye nwe m, Jizọs, jigide, jigide onye nwe m, Jizọs, jigide. Ọsọ gị, ọsọ gị, ọsọ gị. Kingdom. Ọdụme. Ọdụm ebo Juda. Ọdụme. Ọdụm ebo Anyị Juda. nwere ọdụm ebo. Ọdụm ebo Anyị Juda. nwere ọdụm ebo. Ọdụm ebo Oke Juda. mmabatago n'ọba ya. Ọdụm ebo Anyị Juda. nwere ọdụm ebo. Ọdụm ebo Ofe Juda. nwere ọdụm ebo. Ọdụm ebo Anyị Juda. nwere ọdụm Ọdụm ebo Ọgwọ Juda. na karagosi. Ọdụm ebo Juda. Anyị nwere ọdụm ebo. Ọdụm ebo Anyị Juda. nwere ọdụm ebo. Ọdụm ebo Juda. Come on! Ọdụm ebo Juda. Hey! Ọdụm ebo Juda. Agụbata gbada were ọsọ. Hey! Dike ukwu, mmụọ na-apụ apụ, mmụọ ndị mmụọ dị iche iche na-atụ egwu, mmụọ mmụọ dị iche iche na-eso n'okpuru ya. Ọ bụrụ chi ụmụaka, ebube, ebube. Ọdụm ebo Juda, Jizọs onye ọma m. Hey! Na-etebe ọdụm ebo Juda. Hey! Ọdụm ebo Juda, Jizọs mee. Ịgbabara m ebere ọdụm. Ebube eluigwe m. Ịgbabara m ebere ọdụm. Ọdụm ebo Juda. Onye dịka gị? Ọdụm ebo Juda. Eze ndị eze m. Ọdụm ebo Juda. Onye dịka gị? Ọdụm ebo Juda. Ọdụm ebo Juda bụ Ọdụm ebo Obi Juda. ụzọpụtara Lazarus na Ọdụm ebo Juda. n'ime ụlọ mkpọrọ. Ọdụm ebo Ebube Juda. ịbata n'ebe chọma bụ Ọdụm ebo Juda. wekosisi bụrụ Chukwu. Ọdụm ebo Juda. Ebube eluigwe. Ọdụm ebo Juda. Ihe ka sọgbe n'anụ m. Ọdụm ebo Juda. Ihe ka sọgbe n'anụ m. Ọdụm ebo Juda. Ihe ka sọgbe n'anụ m. Ọdụm ebo Juda. Odogwu na ya bụ Ọdụm ebo Juda. Oke ọdụm. Ọdụm ebo Ebe Juda. ndị n'oke ọdụm. Ọdụm ebo Ebe ndị Juda. n'oke ọdụm. Ọdụm ebo Anyị Juda. nwere ọdụm. Ọdụm ebo Anyị Juda. nwere ọdụm ebo. Ọdụm ebo Anyị Juda. nwere ọdụm. Ọdụm ebo Anyị Juda. nwere ọdụm. Ọdụm ebo Juda. Hey! Na so. Oke ọdụm. Aya. Come on. Igbo Jehova. See what the Lord has done. Otu a. See what the Lord has done. What we waited for, come on, has come to pass. See what the Lord has done. See what the Lord has done. See what the Lord has done. Hey! What we waited for has come to pass. Aya. See what the Lord has Has done. Listen now. Hey, we are victorious. Yes, we are victorious. Glory be to God who has given us victory. Living a victorious. We are victorious. Ayo. Yes, we are victorious. Glory be to God who has given us victory. Ọka eme mmadụ ikpere Chineke, onye ahụ mere ndụ fọrọ m. Ah. Mgbe ụgbọala oke mmụọ na-etulu me, ọ gaghị eme m ọlụwe. Ebe nwanyị na mụ nwa, oke mmụọ na-etulu ha, ọ gaghị eme ha ọnọdụ. Oke mụ na arụ ụra, Chukwu na-eburu m anya ọsịrịsọ, ọ gaghị eme m ọlụwe. From January to December, ọ gaghị eme m n'ọlụwe, ọ gaghị eme m n'ọlụwe. Kpere Chineke sị, gaghị eme m n'ọlụ. Ikpere Chineke, onye ahụ mere ndụ fọrọ m, ọ gaghị eme m n'ọlụ. Hey! Daalụ o! Haya! Iyo! Hey! Daalụ e! Ikpere Chineke, onye ahụ mere ndụ fọrọ m, ọ gaghị eme m n'ọlụ. Ọ gaghị eme m n'ọlụ. Ikpere Chineke, onye ahụ mere ndụ fọrọ m, ọ gaghị eme m n'ọlụ. Hey! ọma Chineke nna mere m. Eze Jizọs, mma mma dịrị gị. Bịa lee ihe ọma Chineke nna mere m. Eze Jizọs, mma mma dịrị gị o. Bịa lelee o. Bịa lee ihe ọma Chineke nna mere m. Eze Jizọs, mma mma dịrị gị. Bịa lelee o. Bịa lee ihe ọma Chineke nna mere m. Eze Jizọs, mma mma dịrị gị o. Hey! Nwa Chineke, chinyebere ya aka. Hey! Bụba abụ otuto nyebe onye kachasị ihe niile elu. Aya! Jabi ya mma na ọlụsiwo o tigo ọkpọsa aka gosi na o nwere ihe o ji wee tie. Ị ga-akọ akụkọ ọgbụgba ama ihe Jehova mere. Ị ga-akụ ya n'etiti mkpọkọta bara ụba n'ihu Amen! ndị Chineke, ka ị ga-akọwapụta ebube ya. A ga-afụ ya n'anya mba niile na Jehova emeworo gị ihe ukwu, na ị na-aṅụrị ọṅụ. Otu ọ dị na-abụ ọma 126, ọ sị na mgbe Jehova mee ka ndị Zayọn lata, Hey! anyị dị ka ndị na-alọ nlọ. Ọ sị na abụ ọṅụ jupụtara anyị ọnụ. Otu a ka ọ ga-adị gị, nwa Chineke, n'ihi na Jehova emeworo gị ihe ukwu. Anyị na-aṅụrị ọṅụ. Thank you, Jesus. Onye ike ego n'ike, aka dọwara aka ọnụ. Onye ike ego n'ike, aka dọwara aka ọnụ. Onye ike chi na-eme mma, aka dọwara aka ọnụ. Onye ike ego n'ike, aka dọwara aka ọnụ. Onye ike chi na-abụ eze, aka dọwara aka ọnụ. Onye ike ego n'ike, aka dọwara aka ọnụ. Hey! Aya! Ụmụ Chineke nke nnu ntị yo, adịghị gwere onye ike ji nwambakọ ọgụle ọmama ọmama zụrụ arụwe onye na m oge niile. Ịma na o nwere ihe ọ na-eme dịka nze na ọsọ ọgbanwee dịka enyemeye nchịkwa. Onye ike ịbịarara n'ime ntụm onye mmeri o. Onye ike ịbịara n'ezinụlọ m, onye ajọ mmọgwụrụ na mkpịsị na tinye aka n'ọgọdọ elugo ọnwa ndị otu ya. Ee, anyị efuela ọkụ erepịasasịala ngwongwo n'ihe njem ọrụwo. Olee ihe ka ime ike okike nọ n'ọgbọ? Onye ike ga-enwe, onye ike o. Aka dọwara aka ọnụ. Onye ike ga-enwe, onye ike o. Aka dọwara aka ọnụ. Onye ike ga-enwe, onye ike. Aka dọwara aka. Ee, ya, onye ike ga-enwe, onye ike. Aka dọwara aka ọnụ. Onye ike ga-enwe, onye ike. Aka dọwara aka ọnụ. Onye ike ga-enwe, onye ike. Aka dọwara aka ọnụ o. Ngwongwo niile eji mara ha akọwasịala. Amen. Ụlọ agwụ na ụlọ alụsị ha niile nọ n'ọkụ. Nwa Amen. Chineke, ṅụrịba ahụ, kenebe Chukwu. Ịbụgoro onye a zọpụtara, ịbụgoro onye a napụtara. Nzọpụta abịagoro gị n'ebe niile, n'ọnọdụ niile. Ụlọ alụsị niile na-ebu agha megide gị adago ntikọ. Amen. Nsị na aja ha niile abụgoro ihe emebi. Rejoice, child of God. Hey! It's your time. It's your turn to rise and shine. Rejoice. Ngwongwo ji mara ha tiwasala o. Yes. Ngwongwo ji mara ha tiwasala o. Ngwongwo ji mara ha tiwasala o. Hey! Ngwongwo ji mara ha tiwasala. Mommy water. Ngwongwo ji mara Ha tiwasala o. All we get. Ngwongwo ji mara ha. Akwasi rere. Ngwongwo ji mara ha tiwasịa. Oh, tiwasa. Ngwongwo ji mara ha. Tiwasa. You are the Lord. That is your name. Yes. You will never share your glory with any man. You will never share your glory with anybody. Oh, hey, Almighty God, that is your name. Amen. You are the Lord, that is your name. You will never share your own. with anyone. You will never share your glory with anybody. Come on. Almighty God, that is your name. Higher! Nwa Chineke, gbakwa mbọ na ị nwere ihe onyinye jee n'ụkwụ nsọ ya chụọrọ ya aja. Gbakwa mbọ na iji ihe onyinye jee n'ụkwụ nsọ Jehova chụọrọ ya aja n'ihi oke ọrụ ya niile. Hey! Ka anyị bubata aja ekene, aja ịma mma na aja otuto n'iru ya mgbe niile na mkpịsị ala na-enye ya, maka onye ukwu ka ọ bụ, onye naanị ya na-alụ oke ọrụ dị iche iche n'anya mba niile. Thank you, Jesus. Amen. Ịbụ Jehova Chineke, onye nwe m, ọ dịka onye ga-emetụ otito n'aka, otito n'ime dịrị gị, ugwu na-arị ebighị ebi, o Chineke, na dịrị m otito. You are the Lord, the God is your name. You will never share your glory with any man. You will never share your glory with anybody. Yeah. You are the Lord, that is your name. Amen. You are the Lord, that is your name. Come on, come on. You will never share. Ay, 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 ay. Ay, ay, You will ay. never share your glory with anybody. Hey, Almighty God, listen now. that is your name. Hey, ekwere m Chukwu dị mma. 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 Ekwere m ya o. Enwere Chukwu dị mma. Ekwere m ya o. Enwere Chukwu dị mma. Ajọ mmụọ na mba na-efuwe. Enwere Chukwu dị mma. Ọnwụ ike na mba na-efuwe. Enwere Chukwu dị mma. Hey! Ka Chineke mere gị amara, gọzie gị. Amen. Mee ka iri ya mụọ n'ebe ị nọ, ka Amen. e wee mara ụzọ ya n'ụwa, mara nsọpụta ya na-eti mba niile. Ka ndị niile kene Jehova n'oke ọnụ ya. A ga-ahụ ya n'anya mba niile bụ ịgba ọbọ nke Jehova. Amen. Mba dị iche iche ga-ahụ ịdị ike ya, ma etu egwu aha ya. Hey! Thank you, Jesus. Thank you, my Lord. Amen. Enwere Chukwu dị mma o. Enwere m ya. Enwere m Chukwu mara mma o. Ihe m ji wee lọbụ Jizọs mee. Ọ dịka rara ụra ma ncha o. He never sleep no slumber o. Enwere m Chukwu dị mma. Enwere m ya o. Enwere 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 Chukwu dị mma. Enwere m ya o. Chukwu dị Hey! mma. Enwere m ya o. Enwere Listen now. Chineke na ndewo. Onye kere ụwa, ndewo. Imela. Chineke na ndewo. Come on. Onye kere ụwa, ndewo. Imeela. Chineke na ndewo. Onye kere ụwa, ndewo. Imela o. Chineke na ndewo. Ẹ bàbá o. Onye kere ụwa, ndewo. Imeela. Come on, come on, come on, come on. Chineke na ndewo. Onye kere ụwa, ndewo. Imela o. Chineke na Ndewo. Hey! Onye kere ụwa, ndewo. Imeela. Ome mma e, ome mma e, ome mma e, Ọrụ ome mma e, ome mma. Omemma. Hey! Omemma. Ah, oh, oh. Omemma. Ah. Omemma. Jesus, onye ọrụ ebube. daughter, ịbụ omemma gị. Omemma gị, dede m, omemma gị, omemma gị, ọgbata obi gị. Agbawa gị na Hausa, ụba gị jala o. Agbawa gị na Yoruba o, kábíyèsí yo. Agbawa gị n'Igbo, omemma e, e, omemma e. Ọgbata obi ye, omemma, omemma e, e, omemma e, e, omemma e. Ọrụ ni omemma e. Say, I bless you, Lord, you are holy, and forever you are God. Come on. I bless you, Lord, you are holy. Yes. And forever you are God. And forever you are God. Bless you, Lord, you are We bless you, Lord, you are holy. forever you are God. And forever you are God. Bless you, Lord, you are We bless you, Lord, you are holy. And forever you are God. I place your testimony in your hands. Amen. I place your testimony in your mouth. Go and conquer pounds and dollars. Go and conquer naira. Amen. Win that contract. Take over the gate of your enemies. So shall it be. Amen. Amen. I bless you, Lord, you are holy. Forever you are the same, oh. I bless you, Lord, you are holy to me, Lord. And forever you are God. Hey, Jesus na mụrụ gị n'anya o. Ihe niile nwere bụkwa nke gị o. Nke gị ka bụ ka ego m chọrọ ịbụ o. Oke mma were m mere ihe masịrị gị o. Hey, I bless you, Lord, you are holy, oh, holy, and forever you are, and forever you are. Come on. I bless you, Lord, you are holy, oh. Listen now, hey, say, aka ekpuchi ọnwa m o. Ihe Chukwu kwuru ya bụ ya ga-eme. Hey, onye pụrụ ikpochiri ọnwa kara nka m o. Ewo, aka ekpuchi ọnwa, aka ekpuchi ọnwa m e, aka ekpuchi ọnwa m e. Hey, Chukwu kwuru ya bụ ya ga-eme. Come on. Onye pụrụ ikpochiri ọnwa kara nka m. Ewo, aka ekpuchi ọnwa m o. I cover your testimony with the blood of Jesus. Anyị na-ekpuchi ihe ọma Chukwu mere gị n'ime ọbara Jizọs. Anya ndị ile agaghị afụ ya. Amen. Mmadụ ọjọọ agaghị afụ ya. Ngozi nata n'aka Chineke amefunarị gị. Amen. Ịma nchọ ngozi nata n'aka Chineke achọ. Amen. Ọ ga-efunarị gị. Hey. Etu a Chineke kwuru, otu a ka ọ dị na ndụ gị. Okwu Chineke bụ E and Amen. Ọ ga-adịgide ruo mgbe ebi ebi na ndụ gị. N'aha Jizọs. Amen. Aka ekpuchi ọnwa m. Yes. Ihe Chukwu kwuru ya bụ ya ga-eme. Onye bụrụ ikpochiri ọnwa kara aka m. Hey! Aka ekpuchi ọnwa m. Nwa eze adịghị ata ahịhịa o. Nwa eze adịghị anya ka nkara nka o. Ihe Chukwu kwuru ya bụ ya ga-eme, gbalị m. Hey! Aka ekpuchi ọnwa m. It must surely come to pass. What is written is written, brother. Chidera no desigonu ya ego. Aka ekpuchi ọnwa m. Aka ekpuchi ọnwa m. Aka ekpuchi ọnwa m. Come on. Ihe Chukwu kwuru ya bụ ya ga-eme. Hey. Onye pụrụ ikpochiri ọnwa kara aka. Ewo. Aka ekpuchi ọnwa m. Esi na, hey. Omemma nara ekele dị mma. Omemma nara ekele. Omemma nara ekele dị mma. Omemma, biko nara ekele. Come on. Omemma nara ekele dị mma. Fire! Omemma nara ekele. Omemma nara ekele dị mma. Omemma, biko nara ekele. See the way you love me. Yes, sir. See the way you care for me. You carry my matter for your head, oh. Hey. Like a Eluigwe ka mma, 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 eluigwe ka mma. Amara m n'oge me ya. Hey! Amara m n'oge me ya. Ọ gịnị? Otu a ka ọ dị. Hey! In that country you are will favor you. Hey! Otu a, otu a. Wherever you are streaming this song, that country will favor you. Amen. In the name of Jesus, as the prophet have declared the house, so shall it be. In the name of Jesus. Hey, now come on, come on, come on, come on. Hey, kedu ihe m ga-enye gị o Chineke ọma mma ma zuru arụ? Hey, kedu ihe m jere tere Chineke odogwu n'isi m? Ọ bụ onye ga-akọ mmeso ọma Chineke n'anụ ọbụbụ mata jiri bịa n'iru gị, Chineke m? Abụ tito ka m jiri bịa. Ezi chi nwanne m, soro m na-eto ya, eto ya n'ọdị mma. Soro m tobe ya n'ọdụ mma. Ndị nke Chineke bi ya nọ, aga m akọ ihe Chukwu mere m. Ịhụnanya Chineke karịsịa. Soro m too Chukwu mgbe niile ka m kpọrọ gị. Ị na-aza m ele n'anya na-azụwo n'ime mkpagbu ka nke m kpọrọ gị, ọkụ ịzara m. O Chineke, onye dị, onye dịka gị o, onye dịka gị o, ụmụ olili mmụọ, onye dịka gị o, Chike prophet o, onye dịka gị o, onye dịka gị o, ọmatụ na-adị mma, ọnụ na-ekuru mbe, onye dịka gị o, onye dịka gị o. Listen now. Hey, onye, onye, hey, onye, onye, onye ga-emere m karịa Chukwu? Onye ịga-adọ bịanụ m? Hey, onye ga-emere m karịa anụ ma nne m gụrụ m n'anya? Eskesi udo gụrụ m n'anya. Ịma na Chineke hụrụ m karịa o. Hey! Ụmụ nwanne mụrụ m n'anya o. Ezigbo daddy mụrụ m n'anya o. Ịma na Chineke hụrụ m karịa. Hey! Onye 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 ga-ege egodi o, onye ga-ege egode ihe ọma na-emere m karịa Chukwu? Onye? Ah, eh, eh. Come on, hey. Okay, listen now. I want to sing this Rosemary song. It's an old song. Just listen. Let's dance. Let's vibe the song together. Come on. Kunyenu n'oge eruwono ka anyị Chọrọ Chineke anyị mma. Hey! Kunyenu n'oge eruwono Ka anyị tọrọ Chineke ka anyị mama ọga obodo. Kunyenu ka Ka anyị anyị tọrọ Chineke. Onye o mere mma, kunie. Hey, kunyenu. Ka anyị tọrọ Chineke. Onye o nyere ego, kunie. Hey, kunyenu. Ka anyị tọrọ Chineke. Onye o nyere eti, kunie. Hey, kunyenu ka anyị tọrọ Chineke anyị mama. Hey! Ekene onye na nke o mere onwe m ọzọ. Yes, prophet. Hey! Ekene dike na nke o mere ka ọ na-eme na-aga n'ihu. Ekene onye omume ọ na-eme. Ekene onye ọkpọrị ọ na-awa na-aga. Kene. Kenebe Chukwu, kenebe Chukwu, kenebe Chukwu. Jesus. Ekele gị, ose ị na-eme bara ụba. Akụ n'eluigwe, anyị na-achịrịrị gị aka elu. Ekele gị, ose ị na-eme bara ụba. Akụ n'eluigwe, anyị na-achịrịrị gị aka elu. Say you are good, you are good. Hey! You are kind, you are good. O mere ihe na-ekweghị mmadụ omume. Hey! Daddy, tell them something, tell them something. Hey! Ụzọ na-adịghị aga aga, Chineke tinye aka aka bịa. Amen. Ihe adịghị ekwe omume, Chineke tinye aka okwu omume. Amen. Chineke si m gwa gị ka ị na-abụ abụ ụtọ na-enye ya, ụzọ na-emepere gị, ọganiru na-abịa, contract anyị ga-enweta ya. Ihe ahụ siri ike na omume. Hey! Onye igwe tinye gị aka, eze etinye gị aka. Amen. Eze etinye gị aka, eze etinye gị aka. Nwere nwere. Listen now. Omewo ya. Akụ na-eche mgbe emewo ya. Ọtụtụ ego Jude emewo ya. Hey! Omewo ya n'oge ya. Omewo ya. Omewo ya. Onye ọkachara emewo ya. Agụ na-eche mgbe emewo ya. Omewo ya n'oge ya. Kele Chineke, o meriwo. Yes. O meriwo. Kele Chineke, o. Kele Chineke, o. Mmanụ, kele Chineke mo. Prophet, kele Chineke na amụma. Kele Chineke, o. Esther, kele Chineke, o. Yes. Kele Chineke mo. O meriwo. O meriwo. SK, SK, SK Studio. Ọ ga-eme. Amen. Okwu ga-agbadatago na Amen. onye si gị, "Who are you?" Hey. Ọ ya asị gị, "How are you?" Amen. They will queue in the line Hey. to eat from your pot. Amen. Chineke ajụrụ ajụjụ abịaghị ịsa question. Hey. A na-ajụ question nwa Chineke, but yet you are dancing, you are singing. Hey. Onye ahịa na-ajụ gị ajụjụ, Chineke ya asị ya ajụjụ. Amen. Take notes. It's happening. Hey. In the name of Jesus. Amen. O meriwo, o meriwo, o meriwo. Kele Hey. Chineke. O meriwo, Kele Chineke mo. o meriwo, Kele Chineke mo. o meriwo, Kele Chineke mo. o meriwo, Kele Chineke. o meriwo. Kele Chineke o. Onye ahụ kọrọ n'okiri ọdụbe kebecha nwere ohere racha. Onye ahụ si gị ikwu ayo ga-esi gị bịdawa ayo n'ogiri ọdụ kebecha nwere ohere racha. Onye ahụ si gị dịkwu ayo ga-asịkwa gị dawa ayo. Hey! You are too, Ebube! you are too much. Ah! You are too much. Hey. Hey! Ebube n'onwe gị o, ibe ebube n'onwe gị o, Jizọs, ịbụ ndị niile nwetatụwo. Hey! Chi na-enweghị ntụpọ, ọma mma gị na chi o, onye onye gị na chi o, ọkacha mma gị na chi o, ọkacha mma gị na chi e, onye ga-echere gị aka mba, onye ga-echere gị aka mbọ. Who can battle with the Lord? Who can challenge Omega? Kodoyo karuru chimuka. Kodoyo karuru chimuka le. Imakobe ebube. Ọ mara mma, ọ bụ tobulu ọba ya. Yes, o. Otu a. Oke mmụọ. Hey! Hey! Oke ebubele, ọnụ m ekelekwa gị o. Ị na-eje Mozis ejereje, ị na-ekuru ụmụ gị o. Onye ọlụ ebube. Eze m, anyị ekele gị o. Anyị ekele anyị o. Onye ọlụ ebube. Ribe ekele anyị o. Onye ọlụ ebube. Ribe ọtịta anyị o. Onye ọlụ ebube. Ribe ekele anyị o. Onye ọlụ ebube. Ribe aja ekele anyị o. Onye ọlụ ebube. Oke mmụọ, ribe ya o. Onye ọlụ ebube. Ribe ya n'olulu gị. Onye ọlụ ebube. Hey! Na so. Hey! Ọbịa m na-arụ, listen. Hey. Oje na mma, oje na mmadụ abịa. Hey! Oje na mma, oje na Abụọ. mmadụ Mmụọ abịa. na-apụ apụ. Mmụọ na-apụ apụ. Hey! Je na mma, je na mmadụ abịago. For God and for you. Yes. Where are my youth? Come on. Jesus. Hey. Mmụọ na-apụ apụ. Hey, hey. Obi dị ike niile awụsalụ na a na-amụ ya aka. Come on. Anaghị amụ ya aka. Ike ka ike. Oje na mma. Yes. Na so. Onye na-achọ nwa kụrụ nwa eji ma gwoke ma abatago. Na so. Onye na-achọ visa, receive your own visa. Yes. Oje na m abatago n'ọgbọ. Yes, sir. Ọbatigo adị ma, listen. Ọbata obi oko. Hey! Ọbata obi Ọbịa m na-arụ. ọbata obi nwanyị. A ga-anụ ọkwa nwa. Ọbata n'ihe a dị mma. Oge Chineke mma. Amara Chukwu ebube, ihe ebube mee. Ọbata. Ọbata obi ọkụ. Eze abatago. Ọbata obi nwanyị a ga-anụ ọkwa nwa. Hey! Ọbata n'ihe a dị mma. Oge Chineke mma. Amara Chukwu ebube, ihe ebube mee. Akpa anaghị eku nwa, kulu nwa. Amen. Akpa si na akpa nwa, akpa nwa, akpa nwa anaghị eku nwa. Hey! Kulu nwa n'oge a. In the realm of this grace, in the realm of this thanksgiving, conceive in the name of Jesus. Amen. Akpara m ihe dọkịta dị n'akwụkwọ. That doctor report does not matter. That menses you are seeing does not matter. You are still seeing blood, but there is a baby inside. You are still seeing blood, but there is a baby inside. They told you there is fibroid. I am seeing fibroid. I Amen. am seeing fibroid. In Amen. the place of fibroid, receive fibroid. In Amen. the name of Jesus. Amen. In the place of heaven, everything is possible. That's why. That's Hey. why I declare to you, carry your baby. Carry your Amen. Samuel. Amen. Carry your baby. Carry your Amen. Samuel. Carry your baby. Carry your Samuel. Amen. Jesus. Hey. Ọba tó bí ogun, ọba tó bu agha, ọba tó bẹ nwanyị aka n'akwa nwa, ọbata n'ihe a dị mma, oke Chineke mma, ama onye Chukwu ebube, ihe ebube, eze amatago, ọba tó bí ogun, eze amatago, ọbata bẹ nwanyị aka n'akwa nwa, ọbata n'ihe a dị mma, oke Chineke mma, amame Chukwu ebube, ihe ebube. Listen now. Hey, kelere Chimo, nwanne m, kelere Chimo na Chimemela o. Ifugo kelere Chimo. Aye. Nwanne, kelere Chimo na Chimemela. Kelere Chimo, nwanne m nwanyị, kelere Chimo na Chukwualuka. Kelere Chimo. Aye. Nwanne, kelere Chimo, Chimemela. Kelere Chimo, nwanne m, kelere Chimo kọntema natago. Kelere Chimo. Ee. Kelere Chimo, Chimemela. Kelere Chimo, kelere Chimo na Chimemela o. Kelere Chimo. Aya. Nwanne, kelere Chimo, Chimemela. Ndị mosi bi n'igwe Anasị haleluya o, anasị haleluya, Jehova emeriwo, o meriwo. Ndị mosi bi n'igwe anasị haleluya o, anasị haleluya. Come on. Mesaya emeriwo. Anyị na-aja gị mma o, n'ihi na ị mara mma, ịhụnanya gị na obiọma gị juru mmanya. Hey! Iwe gị gbanwe. N'ọdịghị onye dị ka gị. Ịbụ Alfa na Omega. Anyị niile na-aja gị mma. Listen now. Jigide, onye nwe m Jizọs, jigide. Jigide, onye nwe m Jizọs, jigide. Ọsọ gị, Ọsọ gị ọsọ gị, ga-agba kemgbe ọma, mmeri gị ga-emeri ụwa. Ese ya m ike. Ike Come on. oge niile Higher. ga-amarị na Anyị nwere ọdụme, ọdụm ebo Juda, ọdụme, ọdụm ebo anyị Juda, nwere ọdụm ebo, ọdụm ebo anyị Juda, nwere ọdụm ebo, ọdụm ebo oke Juda, mmabatago n'ọba ya. Ọdụm ebo Anyị Juda, nwere ọdụm ebo, ọdụm ebo Juda, nwere ọdụm ebo, ọdụm ebo anyị Juda, nwere ọdụm ọdụm ebo ọgbọ Juda, na karagosi ya. ọdụm ebo Juda, Anyị nwere ọdụm ebo, ọdụm ebo anyị Juda, nwere ọdụm ebo, ọdụm ebo Juda. Come on! Ọdụm ebo Juda. Hey! Ọdụm ebo Juda, agụbata gbadawala ọsọ. Hey! Dike ukwu, mmụọ na-apụ apụ, mmụọ ndị mmụọ dị iche iche na-atụ egwu, mmụọ mmụọ dị iche iche na-eso n'okpuru ya. Ọ bụrụ chi ụmụaka, ebube, ebube. Ọdụm ebo Juda, Jizọs onye ọma m. Hey! Na-etebe ọdụm ebo Juda. Hey! Ọdụm ebo Juda, Jizọs mee. Ịbabara m ebere ọdụm. Ebube eluigwe m. Ịbabara m ebere ọdụm. Ọdụm ebo Juda, Onye dịka gị? Ọdụm ebo Juda, Eze ndị eze m. Ọdụm ebo Juda, Onye dịka gị? Ọdụm ebo Juda, Ọdụm ebo Juda bụ Ọdụm ebo Omi Juda, nzọpụtara Lazarus na Ọdụm ebo Juda, n'ime ụlọ mkpọrọ. Ọdụm ebo Ebube Juda, ịbata n'ebe chọma bụ Ọdụm ebo Juda, wegosizi bụrụ Chukwu. Ọdụm ebo Juda, Ebube eluigwe, Ọdụm ebo Juda, ihe ka sọgbe n'anụ m. Ọdụm ebo Juda, Ihe ka sọgbe n'anụ m. Ọdụm ebo Juda, Ihe ka sọgbe n'anụ m. Ọdụm ebo Juda, Odogwu na ya mere. Ọdụm ebo Juda, Oke ọdụm. Ọdụm ebo Ebe Juda, ndị n'oke ọdụm. Ọdụm ebo Ebe ndị Juda, n'oke ọdụm. Ọdụm ebo Anyị Juda, nwere ọdụm. Ọdụm ebo Anyị Juda, nwere ọdụm ebo. Ọdụm ebo Anyị Juda, nwere ọdụm. Ọdụm ebo Anyị Juda, nwere ọdụm. Ọdụm ebo Juda, Hey! na so. Oke ọdụm. Aya. Come on. Igbo Jehova. See what the Lord has done. Otu a. See what the Lord has done. What we waited for, come on, has come to pass. See what the Lord has done. See what the Lord has done. See what the Lord has done. Hey! What we waited for has come to pass. Aya. See what the Lord has Has done. Listen now. Hey, we are victorious. Yes, we are victorious. Glory be to God who has given us victory. Living a victory. Oh. We are victorious. Ayo. Yes, we are victorious. Glory be to God who has given us victory. Living a victory. Oh. We are victorious. Hey, yes, we are victorious. Glory be to God who has given us victory.